Chineke be. Hey, ogene na-eme chim. Hey, Chineke, ndị be anyị chee n'aka. Ana m abịawo. Hey, Chineke. Hey. Ihe nnụlụ. Chineke. Hey, ọ bụrụ obere ihe na-eme Chineke, God of mercy. Hey, kedu onye chọọ ịnụ oyibo? Ịbụ nwoke ịbụ nwaanyị? Just wenye aka elu. Saa aka gị ka m chọọ ifu. Nkọchala unu akụkọ mma akọrọ unu. Ị ga-ekwete ma ị chọrọ ịnụ oyibo ma ị chọrọ ịnụ oyibo. Onye ga-abụ nwunye oyibo ka njụ? Onye ga-abụ nwunye oyibo? Onye ga-abụ nwunye oyibo ka njụ? Onye ga-abụ nwunye oyibo? Ị bụrụ nwunye oyibo, ị ga-ekwete na oyibo na-eme ọfụma. Hey, ị bụrụ nwunye oyibo, ị ga-ekwete. Chineke, ọ gịnị na-eme? Nwanne anyị nwoke wee fụ m, wee kọbalụ m akụkọ a. Ọ bụrụ obere akụkọ. Nkọchala ụmụ akụkọ a, ị ga-ekwete ma ị chọrọ ịnụ oyibo ma ị chọrọ ịnụ oyibo. Ụmụnne, ị chọrọ ịnụ oyibo? Ọ bụrụ na ị chọrọ ịnụ oyibo, ị ga-emenwukwe. Ọ bụrụ na ị chọrọ imenwu, ijọs ịgwa m. Oyibo dịkwa mma dị njọ. Oyibo, ọkwa unu fụrụ oyibo? Ụmụ oyibo a na-anụ ọ bụ nwoke ọ bụ nwaanyị, ọ dịkwa mma dị njọ. Mma agwa unu ka fasi wee dị mma, mma agwakwa unu ka fasi wee dị njọ. Ya bụ ị na-echezi anya si na ị chọrọ ya, nga anya narị a jide ihe onye chọkọf. Mana n'ikpeazụ ifikwa asaa n'anya o, ije osufi asaa n'anya, fikwe na asaa n'anya ebe oyibo nọ. Onye ga-abụ nwunye odogwu ka iju? Onye ga-abụ nwunye odogwu? Onye ga-abụ nwunye odogwu ka iju? Onye ga-abụ nwunye odogwu? Ị bụrụ nwunye odogwu, ị ga-akwete na odogwu na-eme ọfụma. Ị bụrụ nwunye odogwu, ị ga-ekwete na odogwu na-eme ọfụma. Hey, odogwu na-eme ọfụma. O wee bụrụ ya, wee fụ nwanne anyị nwoke n'ụzọ. O wee sị m na ọ ga-akọkwalụ m akụkọ siri ike kịta o, na ọ ga-akọlụ m akụkọ ọsọ m ji ewere ya kụziele ndị mụ na fa na-eme matchmaker nkụzi na ọ chọrọ ịma, mana ọ ga-ekwu ihe ọfụrụ. Ọ na-arụ nwaanyị onye oyibo, onye abụ onye ọcha. Ọ na-arụ ya, o wee ruo olu m iro ihe ya na oyibo ya na-aga. Ọ bụrụ obere ihe o, ị ga-agbanwukwa odibo. Papa, 1 minute. Ọ dị na akpati. Mana nke iji wee nata mgba bọọlụ kwana. Nke iji nata mgba bọọlụ, welie ihe nye ka ịbịa ka m kpọchie ihe. Kedu ụdị ihe bụ ya? Ọ gịnị na-eme? Chekwelen 1 minute. Chelen. Ọ bụ okwu obere ihe na-eme o. Hey, mmadụ na-anọkwa na-ada anyị na silent asị na ha na-anụ di na nwunye, ndị ọcha. Ọkwa maka akpịli ogologo ka o wee bụrụ na ị nụrụ ihe mmemme Chukwu ka ị na-eche na ị nụrụ, ka ị na-eche na ị nụ spiritual human being. Mmadụ niile bụ mmadụ. Nwanne anyị nwoke akpatago ego, ọ kpatagokwa ego. Ọ bụrụ na o nwere akwụkwọ, kekwana ihe tinyere gị n'iji enugbo oyibo abụrụ ya short. O nwere ka o si bụrụ ya. Maka na Chukwu maala ihe ọfụma, wee si mmadụ nụba nwunye na agbụrụ ya. Chukwu wee sisi mmadụ nụba nwaanyị na agbụrụ ya. Ọ bụrụ na ị maala na ị chọrọ ịnụ oyibo onye ọcha, ị chọrọ ịnụ ya, iji nwayọọ ịkọwalị ya ntọ n'ala Igbo, ịkọwalị ya nọmba 1 bụ na 1 minute ka m bịa. Sorry, nwanne anyị nwoke ọ na-regret. Arụ one ka ọ dị kịta? 45. Ka o si ga-ejekwa wee nụbakwa nwaanyị ọzọ, nwaanyị Igbo. Ka o si ga-eje nụba nwaanyị Igbo ọzọ kịta, wee bido n'isi tupu ime mụba nwa ịtọ ka o ji. Nwaanyị wee nakọli ya ụmụaka, wee na-eme ndị abụ ndị. Ka ị kwesịrị ịdị ka nwoke, ịgbasi ike n'ala, sie ike. Ị bụrụ odogwu akpọ na ebu, ọ bụrụ ihe dịka nwoke tetela ụla na-atụ nkwe, ị na-ama jigijigi ka ude na mmiri. Ma ọ
onye bụ ihe na-eme unu ịkpata gị ego ị ga-anaba ụlọ jee nụọ nwaanyị ma ọ bụ negeli anya na n'akụkụ gị isi na ị na-eje ịnụ oyibo ọkọ wee bụrụ na ị nụrụ mmadụ iyi chukwu ka ị nụ ka ọ bụ gịnị ọ bụ advice m na-enyebu unu onye ọbụla nụọ nwaanyị na-agbụrụ ya na chukwu siri nna onye ọbụla nụọ nwaanyị na-agbụrụ ya na chukwu maara ihe kịta ịbago na mkpịsị isi m jezie kọsabala ndị mmadụ ka m baa n'ọrụ ekene m unu ọ bụrụ ihe ịchọ ka m jọs baa n'ọrụ ekene m unu ha o wee sị na ọkwa nwaanyị a na-adị achọ ka esi nri ndị Igbo nwaanyị a na-adị achọ ka asụ Igbo asụọ Igbo ọ sị na ọ na-asụgide ya na ọ dị ka olibe gị enyi ndị Igbo na ọ dị ka ụbụrụ ego bụ n'ebe na anụ Igbo na ọ dị ka nke a o ji ebi anya anụ Igbo na ntị kedu ka nwaanyị mmadụ si ga anụ nwaanyị ihe na-ejizi anya na-afụ ndị be di gị ị na-echeso ndị bụ unu ọ sị na ọ na-echeso ndị befa ụmụ ya niile bụ afọ oyibo andị ọ na-akpọ ụmụ ya na-akpọ na galibe mamụ ya ma papi ya fa na-afụ ọyọ gị ya ka a na ụlọ nyọ n'one ọ na-ajụ ọ sị datu na kọntrị men datu na kọntrị mkpọmkpọ kọntrị men kedu ihe bụ mkpọmkpọ kọntrị men ọ bụrụ mmadụ meli o wee dị mkpọmkpọ eji wee na-apụ ije ifuka ihe ndị ọchịchị mere ndị ọcha anwagokwuru datu na kọntrị men mkpọmkpọ kọntrị enwere isi na ọdụdụ ndị ọzọ bụ gị nwa mmeli onwe gị ọ bụ gị nwa mere onwe gị o ji wee weli gị na-ekpo ntụ maka ịkwesịrị ọ bụrụ nwoke siri ike gbala agada na-abụ bụrụ odogwu ịkwesịrị mgbe ị na-achọ ịnụ ya inye kọndishọn ị ga-ekwu ka ụmụ siga maka ọ bụ gị nwa bụ nwoke na-anụ nwaanyị ọ bụrụ nwaanyị na-anụ gị nwaanyị anara anụ gị chacha nwaanyị anara anụ gị ogene ọ dị ntị njọ okeke nwaanyị dị ntị njọ chekwanụ 1 minute biko okeke nwaanyị dị ntị njọ kụkọ okeke nwoke ha o wee sị na ọ nara ekwe ka ha na ụlọ andị ọ nara ewepụta ego ya ka erie o wee bụrụ na ọ dị mkpịrị ịma na ndị ọcha ha ejikwa m na ndị ọcha na fa na-eme na di na nwunye bụ ofu ejego dị na restọrantị ma ọ bụ chọọ ịga travel ya ga-akwụ nke ya ga-akwụ nke ụmụazị o were ego ya wee na-eme ihe sọrọ ya nke ka njọ bụzi na-ayọgo ka a na ụlọ ayago n'elu ya ọ na-ana ka a na ụlọ ọ na-erigretizi na-asị ọ bụ na ọ mama ọnụ ya mgbe ọ na-achọkwa ịma na ụfọdụ na-eji ndị ọcha enweta akwụkwọ wee ụkwụ wee sie efe ike na nke bụ na o nwekwara akwụkwọ nwee nye ova andị o nwekwara ego nwee kọmpani tupu o wee jee n'ụgbọ onye ọcha ọ bụ ụfọdụ na-eji kafa welu wee nweta ihe obodo na-enweta ka ụkwụ sie efe ike na ala ọ bụ ihe ụfọdụ ji eje anụlụfa ụfọdụ na-anụfa maka faje na fa bụ chukwu na fa bụ spiritual human being ka fa nụọfa ka ọ wee bụcha na anụ nwaanyị onye dị spiritual ị ga-efichakata shu mbọsị ahụ ị ga-efichakata shu ma ọ bụrụ na ị gbasiri ike na nwoke ya ka eji asị ụfọdụ ifu ndị ụmụfa na-asụ Igbo nwoke onye Igbo ụmụ ya na-asụ Igbo ịgba ya na ọ gbasiri ike na nwoke ọ bụ onye ọcha ka ọ na-anụ ịma na ọ gbasiri ike na nwoke ọ bụ dọbụ ụtọ mbọpụ ka m na-enye gị ma ọ bụrụ na ị nụrụ onye bụ onye mba ụmụ gị ka nwere afọ Igbo wee nwere afa nwa afọ Igbo wee na-asụ Igbo ọ bụ dọbụ ụtọ mbọpụ ụmụ gị ahụ ijife n'aka mana ọ bụrụ na ị merie iwee je tụrụ nnọọ ịchọkọ wee jee n'onye ọcha iwee rapụ ya wee bụchicha ụmụ gị afọ oyibo nwanne m ịgba nna aka nwanne anyị nwoke wee na-ekwu wee na-asị otego o siri nwaanyị aka akpọnagali mamụ ya ụmụaka ka ụmụaka fụ n'anya mamụ ya akago nka ọfụma na o nwere ike mamụ ya nwụọ mgbe ọbụla mgbe ahụ ọfụrụ ụmụ ya ka edunego ụmụaka ka mamụ fụ ụmụaka metụfe aka ụmụ ya onye ọcha jụrụ ajụ wee sị this country that your country man osia that your mkpụmkpụ country man na onwekwa ebe ọ na-ana o wee sị na ọ na-emegbusi nwoke be anyị ọkwa ọ na-esi ozi ka ụmụaka ọ na-asị anya zacha ụlọ ya saa efele ya saa tọiletị na-agbanye ya akpụkpọ ụkwụ ya gbapụ ya akpụkpọ ụkwụ ya mee nke a hei nwoke be anyị na-akwa wee na-eme o wee na-ajụ na-asị kịta
kedu ihe ọ ga-eme ebe ọ dị kịta 45 good 45 onye ji nnọọ n'oge gbapụkwa kịta ka onye gbapụ nnọọ ji nwayọ chọba onye nwaanyị Igbo chọba nnọọ nwaanyị Igbo ka onye nọziala nnọọ nọrọ nnọọ ebe ahụ nya kedu nọrọ nnọọ n'ọnọdụ jebe eje adịrọ mma na be a na-adịrọ mma kedu ụdị ọnọdụ ụlọ nke a nwoke ezugo onwe ya wee tinye onwe ya na nganga wee tinye onwe ya na bad condition o si nnọọ onwere onye ọ ga-atụ ụta ọ bụ nyanwa tinyere onwe ya na bad condition and kịta ọ nọ na state of dilemma ọnwazi ụmụ ya na-emetụta ya n'obi maka ịrapụ nwaanyị ọ chọzi ịrapụ ya josu gaa iru rapụzi afụ niile ọ tacha alfa wee na-ekpo nsị na-awapụ pampas maka ịnụ onye ọcha ị ga-eso wee nye nwa fidin bottle ị ga-eso wee kpoo nsị ị ga-eso wee wapụ pampas ị ga-asa toilet ị ga-esi nri ị ga-eme ka emene andị ụlọ mma kedụkwa n'ihe tinyere gị na njem bụ oyibo ebe ọ bụ na ị nọ mma Chukwu sịrị mmadụ nụọ nwaanyị na agbụrụ ya ije wee mabụrụ oyibo ka o wee bụrụ na ịnụrụ onye dị spirio ka o wee bụrụ na ịnụrụ oyibo ibite oyibo aka ọ bụ akpịrị ogologo ọchọnkọnọ ifuru na ị gago Chukwu n'iru andị ikwere inyere ya kọndishọn ị kwesịrị inye kọndishọn mgbe ahụ ị na-achọ ịnụ ya ndị be anyị niile na-achọ ịnụ onye ọcha ịnọ na UK ma US ma ọ bụ gụchaa ntị were na ihe a wee tụọ ụfa kapa sacha anya mmiri anya saa anya gbada ọ bụrụ na ị sachara anya mmiri wee nye onye ahụ kọndishọn mgbe unu na-akwado nri di na nwunye ya bụ onye ọbụla abụrụ onye Igbo ọ bụrụ na ị nyere ya kọndishọn mgbe ị na-achọ nwanne m iwere n'aka gị Chukwu nye gị wee kwụbịa kwụchachicha anya wee were nnọọ akụ wee tibe itilide akụ tichiche wee wụsara ọkụkọ na efere nkụwa wee were ọnụ wee tụọ n'akụ niile ahụ itiri o tụzie ọnụ n'akụ niile ahụ itiri o were akụ niile wuo na akpa na nsị wee wuo akụ niile na ala wee were ọnụ wee nwatọkọta tụfie akwa Chineke ọ bụkwa ụwa dị ọ bụrụ nnọọ na ndị ojii akpakọrọ ọnụ mgbe niile a na-aghọgbu onye aka m ji anya wee na-ele unu niile bụ ndị ojii bụ celebrity onye aka m ji anya aka ekpe wee na-ele unu wee na-afụ ihe unu na-emegheli unu na ewere nnọọ isi unu kpodo n'ala unu ji nnọọ isi unu Chukwu nyere unu were nnọọ wee mee upside down unu wee were ụkwụ wee tinye elu wee were isi na-aga ije ndị ojii niile unu nwa bụ ma ndị na-eti egwu ma ndị na-art film ma ndị na-eme artist ma ndị na-akụ volleyball ma ndị na-akụ tenis ma ndị na-akụ nke fana na-akụ ma ndị na-akụ golf ma Tiger Woods ma Michael Jackson ma Serena Williams ma Mikel Obi ma ndị ọzọ niile unu nwa bụ ndị isi ojii bụ nnọọ celebrity bụ nwere ego chitalụ akụ wee nata ọkụkọ mkpụrụ akwụ unu wee na-echiche n'anya unu wee sachacha anya mmiri wee je nnọọ wee mabụrụ onye ọcha ekechigo unu oke unu kpụrụkpụrụ wee tụọ unu n'ala unu amara na fa nwere anya ukwu unu amara na ndị ọcha nwere anya ukwu na fa ejiri anya afụ onye ọbụla bụ onye celebrity nwere ego fa na-ejiri anya afịa ya bụ ọkwa ịnọ na mba United Kingdom ịbụgolo mama mmadụ mụtalụ nwoke tolo eto nwa gị na-eme ọfụma ị na-eni ya anya ọ na-achọ ije n'onye ọcha ị na-eni ya anya nwa gị nwee ego wee jee n'onye ọcha olukpuru elu mmụọ nwa na abụọ osese nwa gị okwu eje osu ke akụ nwa gị ahụ more than half bunye ịmalụkwa ka ịmalụ ọkwa gị bụ nwaanyị a na-ezuzu bi na Louisiana kedu afa gị ị na-eme ka onye isi gbakara mana nwa gị na-achọ ịnụ onye ọcha nwa gị nwoke ịgbachie nkịtị onwere ihe imenwu ifuru na izu nwụrụ nwa gị kekere afa nwaanyị ahụ na-eme ka onye isi mgbalị ọkwa agadi nwaanyị mmadụ wee na-achọ okwu
na-achọ okwu ọkwa gị gwa m mbọsị na nwa gị na-achọ nne onye ọcha ifuru na ịmadụ ihe na ịkpakọrọ isi ọnụ ifuru na ịmadụ ihe na ịkpakọrọ isi ọnụ ọ bụrụ na ịkpakọrọ isi ọnụ ike ejigbo wee zụọ nwa gị wee gwa ya wee sị ya na ọ dị mma ka mmadụ nụọ nwaanyị na agbụrụ ya ifuru na nwa gị ahụ efugo ọkwa gị bụ agadi nwaanyị anụ kedu afa gị bi na Luwishan kedu afa gị echezogo m afa gị ọ bụrụ na m chetara afa gị ma mkpọọ gị maka ị na-ezuzu ezuzu ị na-enunu ị mara ihe chacha na ama gị bụ mama bụ agadi nwaanyị kedu ebe ibidi ọkwa na Luwishan side a ịma ihe ị na-eme iji isi gị achụkwu na ego ọgụgụ isi gị a iwelie wee sụọ n'ala iji isuo ya iji n'ala iwe welu ụkwụ achụkwu na egi ọkpa gị achụkwu na egi iwe welie wee kwụnye elu wee wele isi na-aga ije ọ bụ ihe ị na-eme ọ bụ ihe ị na-eme iji isi na-aga ije ihe iweta nri itinye ya n'ike nsị ifuru na ịmara ihe a na-ama ama maka mmadụ chukwu mere mmadụ ka o weta nri ka o tie n'ọnụ mana iweta nri itinye ya n'ike nsị kedu ihe mejiri echeta afa nwaanyị a kịta kedu ihe njichezu ọ bụrụ na mma nche afa nwaanyị a wee pụta ebe a maka nwaanyị ahụ na-ezuzu ezuzu kedu afa nwaanyị ahụ dị chai ifugo ihe mmadụ mere onwe ya ifugo ihe mmadụ mere onwe ya ụfọdụ na-anụ nwaanyị onye ọcha ka o wee ọta ada ụfọdụ na-anụ fa ji ego ka fa wee ziko na fa dị spirio na fa nụrụ onye dị spirio ya enugo onye dị spirio ị mara na mmadụ ibe gị ka ọ bụ ị na-awọship edu ka chukwu ifuru na ịmara ihe iwe rapụ ya o wee bute ụmụ gị niile afọ oyibo ịrapụ ya ọ bụ nwoke na-anụ nwaanyị na-anụ nwoke ka ọ bụ nwaanyị na-anụ nwoke ifuru na iburu nwoke a na-abụ abụ ifuru na iburu odogwu a na-abụ abụ ndị bụ odogwu pụta ịpụtaba ndị bụ nwoke pụta ịpụta ọkwa ndị bụ nwoke pụta ịpụta mana ịgbalị nwaanyị onye ọcha gị nkịtị o wee buo ụmụ gị niile afa befa ọkwa gị na-anụ ya ka onye na-anụ gị ọ bụ ụmụ gị afa befa niile o nwere nnọọ nke ọ bụ afọ Igbo jee ka ịfụ ndị bụ nwoke na-anụ nwaanyị ndị ọcha jee ka ịfụ ka ezinụlọ fa dị na ụmụ fa niile bụ afọ Igbo andị fa na-esi nri ndị Igbo ị mara na ọ bụ nwoke ya bụ ọ bụrụ na ị chọọ ịbụ nwoke bụrụ dịka nwoke na-adị ịchọkwa ịnụ onye ọcha ịdị free mana ọ bụrụ na ị mere ka ụmụ gị zaa afọ Igbo ị mara na isigo na nwoke pụọ n'itige aka ọkwa ifuru itige akụ wee tọgbọrọ ọkụkọ fagazikwa na kachacha onye na-eme ọtụtụ ndị be anyị ị na-afụ ụmụaka fa ndị ọcha bụ ọkala ị na-afụ fa ka fa na-anata fa nara anata ọ bụ ndị nwoke akwasịrị ike n'ukwu kee mgbado n'ukwu ndị akwasịrị ike n'ukwu ndị yi trauza wee sie fie ike n'ukwu ọ bụ ya ka ụmụ fa na-anata bụ ndị nụrụ nwaanyị and to start with nwoke kwesịrị ịnụ nwaanyị na mbana ọ bụ nwaanyị kwesịrị ịnụ di na mbana ma ọ bụ onye ọcha ma ọ bụ na mbana ọ bụ nwaanyị maka a sịrị na ebe nwaanyị gara wee nụọ ya na ọ bụ bie na o nwere be mana gị bụ nwoke ị nwere be iwe je nnọọ tụtụrụ nnọọ ị na-eme nnọọ akpịrị magomago ị na-eme nnọọ rokoroko ị na-eme nnọọ rokoroko ị na-ama nnọọ jijiji wee jee nwa baa ifuru ọnọdụ itinyere onwe gị ifugo ọnọdụ itinyere onwe gị ichere na ihe na-eglita bụ gold jee ka ị saba efele ebe ahụ jee ka ị gbaba odibo ịgbacha odibo ikucha ọsịsọ mgbe ị nụrụ nwaanyị onye Igbo kịta ị mara na ị na-ama ihe na ị na-eme odogwu ị mara na ọnya ga na-esi na-arụ na-ebupụta gị kịta gị na-esi na-arụ na-ebupụta isizi anya ka anya ọmanya aka n'osisi ọ jugonu ka ihe ị ga-emezi bụ ije chọba nwaanyị onye Igbo onye kwetara gị ikwetie onye ọbụla kwete gị ịma na iligo kabọs maka na onye anyị dị kịta ọkwa isi na 45 to 6 ndị ga-ekwete gị eri ezikwe nne ndị ga-ekwete gị eriri nne and ihe akwa eje wetuba aka ị ga-anụkwa 45 years ibe gị ma ọ bụ 43 ị ga-anụ onye 43 maka ijego spend chi energy gị wuti onye ọcha isi na ị na-anụ inwekwara akwụkwọ nwa ego kedu ihe tinyere gị na ya ọ mara ihe tinye gị na ya ifu gị ị bịa na-ajụ m ka akpabalị gị alụ ngwa kpalụ na ya alụ onye rapụzi agba ọsọ maka na o si okwere ka ụmụaka na okwere ka abụ afọ Igbo okwere ka esi nri ndị Igbo ekwere ka asụ asụsụ Igbo akpọ fonu a na-asụ asụsụ Igbo ọ bụ nsogbu nke niile bụ nsogbu kedu ihe ọ ga-eme iwe nọgide nwa ụmụaka ịtọ na nke ịmazi ka ihe ị ga-eme ihe ịgbabazi n'ugbo ọ bụ ozi kịta nshot
amara m ma ọ dịgo late ma ọ dịrọ late ọ dịgo late ka ọ dịrọ late. Kedu ihe unu chọọ ka o mee ndị be anyị? Kedu ihe unu chọọ ka o mee? Ọ bụrụ na unu chọọ ka o mee ihe unu kpali alụ onye gbapụbasịa kịta jee chọba nwaanyị onye Igbo ka onye nọbazịa na ọ nọbara gị ịnọba ebe ahụ ọ bụ forever and ever. Ị ga-anọkwa ụnụ ahụ ka isi ga-anọ ọkwa ifuru ihe niile ihe lụchichara n'ala Igbo ma manshọn ma swimming pool ukwu na nke nta ma na ukwu ma nke nta ịgbakọbacha. Ọ bụkwa ụmụ nwanne gị nwoke ka ị gbalịa, ọ bụ ụmụ nwanne gị nwoke nwezibie. So ịnọbasikwa ịnọbara gụ ịnọzialụ ihe chifote ifia ihe chifote ime gịnị ifia. Maka ụfọdụ asị unu na unu jụ chọọ unu mmadụ around unu jụ unu na-arọ unu rọfuche ihe niile. Kịta ịrọfuche gị ihe niile ịrọgolu nke dị gị mma ọkwa nke dị gị mma ka ịrọ. O nwere onye si ga-arọ na nke dị gị mma mana ihe ikechite ibulie ihe ikechite ọ na-anyị gị now. Kedu ihe ọ ga-eme? Kedu ihe ọ ga-eme? Ihe ejenufuo n'oge maka ịgbakwa aka ka nsi wee fufu ya ịgba aka ị ga-eje pụọ n'oge. Ike na-ajụ ihe ị ga-eme eme. Ndị be anyị ọbịa ka ọ bụrụ ya ọ ga-apụbanụ n'oge. Ọ ga-apụba n'oge ibi na ọdụgokwu dị late mana ịpụba kịta a sị na mgbe onye ji teta ụlọ ọbụla ụtụtụ ya ị kwesịrị ịpụba chịla ute gị pụọ ya na ọlụ onwe ya ebe ọ bụ chọrọ mmekọ ndị bụ unu maka ọ bụ ndị na-anụ gị ndị niile na-anụ gị bụbu di gị. Ọ bụrụ ọsọsọ di gị ahụ ọ sị nnọọ n'ọsọ di ya ọ kpọọ foonu ọ nọ n'okwu o sụọ Igbo ọ nọ n'okwu ifugonie. Ọ bụ ya ka m ji asị unu ọ bụrụ na ị nụọ mmadụ especially foreigner nekwa ihe ị ga-agwa ya o kwesịrị isi ofe ọra sie ofe nsala sie ofe ogiri sie ofe okpei gwa abacha. Ị na-akụziri ya ịgwa ya na ọ dị mkpa maka ịgwara ya na ọ dị mkpa iwelie mkpọkọrọ ya ka o ji wee wele gị wee mee mkpọkọrọ. Ọ bụrụ na ị were onwe gị mkpọkọrọ ọ gara eji gị mee mkpọkọrọ. Ọ bụrụ na ị valụrụ onwe gị ọ ya avalụ gị maka kịta ị valụrụ onwe gị. A sị na mmadụ na-ebu ụzọ lọvụọ onwe ya tupu ọ lọvụọ mmadụ nke iji ebulu ụzọ wee lọvụọ mmadụ. Kịta ọ lọvụọzi gị kedu ihe a ga-eme? Kedu ihe a ga-eme? Ọ bụla ikpe ka ị bịa ka i bute ka ndị be anyị kebe. Ndị be anyị kedu ihe ha ga-eme? Kedu ihe anyị si ka anyị mee n'ihe alịpụta na-alịgalị na nsogbu abịalị nwanne anyị nwoke? Onye regret na-akwa akwa alịrị na-akwa akwa mkpụrụ obi na-agagali ebe niile. Kedu ihe a ga-eme n'ihe nke abịala ije? Ọ bụkwa nsogbu. Ọ bụ nsogbu. Ị kwesịrị unu na-aba na-emekọ ihe ọnụ. Unu na-aba na-emekọ ihe ọnụ. Ọ bụrụ ọ na-eme ije ka o si ga na-eme ije ọ dị ka ọ ga-adaba o yara adaba. Ana m afụcha ndị na-emekọ ihe ọnụ nwekwe ndị na-eme iche bụ na ọ dabara ụdị alụmdi na nwunye ahụ adabara. Abịa na enube dị emekọ ọnụ abịa na ego aya na-emekọ ọnụ ifu nwaanyị osi di ebunye ego ebinye obinye emechie di ya agba anya ụgwọ nya kwụọ ya ifụkwa nwoke osi nwunye ebunye nwunye na-ebinye gị ego niile bụ ego gị ego niile bụ ego unu. O nwere onye na-ekwesịrị ibinye ibi ego. O nwere onye ga-ekwe ka nwa ya fuo na mba nwa ịtara afụfụ na ihe na-echizugị ụla bụ ụmụ gị. Kedu ihe ị ga-emefa? Nwanne m ụmụaka na-akwa agwụ ụmụaka nara agwụ ịnụọ nwaanyị Igbo be anyị ibidokwa mụba nwa nọ na ma pampas ma akwa abalị ịkaligonia ịgraduate gonia ị ga-ebidokwa wee bido carry over ka ọkọ year 1 ka ị ga-ebidokwa ị ga-agakwa back to year 1 maka na enyego nwa feeding bottle kpuo nsi wapụ pampas mee ka emen now ihe ejide ma ịma na ịchọ ka nke gị ghara ifu ịma na ị ga-ebido n'oge kịta ịmịalụ onwe gị ije chọkwa nwaanyị be anyị onye nchọ ka mkpakwalụ gị n'alụ onye bịa anya akpakwa nke mụnwa akpago nke m nwala akpa na-enye ka mkpa akpago m nke m nwala akpa ịbịa ịkpa nke gị ịba na mba ịnyọ n'ọnụnọ ịkwa na iyi
inye na nsogbu na comment section ịbịa ịkpa nke gị mụ na onwe m akpago nke m o kwesịrị ka o jiri kịta gaba iru maka ọfụgo na ọ dabara andị ọfụrụ ya gboo ikwesịrị ifu ya gboo ifu gboo ijiri gboo wee gaba iru mana ijiri gboo gaba iru ịrapụ ihe niile ọ na-emebi na-etetokoche kedu ụdị ihe a na-anyapụghịrị nke short editing na-ewutekwa m o wutere m mgbe ị na-akọrọ m akụkọ mana anya mmiri na-apụ m ka maka amago m na ịgbagolo aka ama m na ịgbagolo aka ọ dọrọ mma blood gị ọbara gị ịrapụli ya nwaanyị ọ ga-analụ gị ya maka o ji akpịlị wee bịa maka na iji ego and fana like ndị isi ojii kafazota agbụrụ anyị fezotego na ozotego agbụrụ anyị ahụ ọzọzi omeketa ome nsogbu ọchụọ gị na child benefit iwe kwụba child benefit ị ga-akwụlide child benefit ihe akwụlidi wee jee kọtụ wee kenye ihe nke ọnya nwere ịfụrụ ya na ihe mmadụ mere onwe ụmụaka ahụ aghara echetakwa na ịnọ maka afafa bụ oburu identity anyị ọ bụrụ na abụrụ afọ Igbo obodo identity a nwadofa na-arụ ofe ama mfichapụ nwunye ị kwesịrị ka ị bụ onye afọ Igbo identity ahụ ọmakịrịdị na-arụ ịpa ọ na-echeta ụlọ ifuru ya fagabara na fagaba ogodo faya azụkwe n'anya n'azụ ifuru ihe imere onwe gị a na-agwa mmadụ ma ntị anụ na majority ndị be anyị ọ bụ ka unu si eme ndị nwunye unu ejiri eso unu anata ndị unu nụrụ bụ ndị ọcha ọ bụ na ngenge ka eji anata ị na-anya ifu nwoke na uju ya ifu ka nwunye esi solie nata na ọ valụrụ onwe valụọ culture valụọ generation ya valụọ nne na nna ya ọ bịa ka nwunye onye ọcha ji wee solie nata wee bụọ ụmụ ya afọ Igbo maka ọ gwara ya n'oge wee debie n'ọnọdụ ọ ga-anọ wee gwa ya na ọ bụ nwoke na-anụ nwaanyị na ọ bụrụ nwaanyị na-anụ nwoke iwee gbachi nkịtị ewee koo gị overheading ewee kpafa gị overheading ịnọrụ nnọọ niile anya kpafa gị overheading iwe bụrụ kịta ka itete n'ụra wee sagha anya wee na-etigheli ka agụ a na-alị nwa dịka abakwa mbe m amara m ụdị akụkọ bụ nke Chineke short ka emesịa